ngwa bịa ka m kụzitere gị otu ị ga-esi na-ede ihe ga-enyere gị aka ịma ka esi ede ihe ụfọdụ. Gịnị ka m chọrọ ịkụziri gị taa? Come with me. Ọ dị mma, ihe m chọrọ ịkụziri gị taa bụ na ụzọ atọ a na-ede n'asụsụ Igbo, na nke a nakwa na nke a. Ọ dị mma, na nke a mgbe a na-ede ya otu a bụ mgbe ọ na-arụ ọrụ dịka njikọ, mgbe ọ na-ejikọ okwu na okwu. Na nke a bụ mgbe ọ na-arụ ọrụ dịka enyemaka ngwa. Na nke a bụ mgbe ọ na-arụ ọrụ dịka mbụzọ. Ọ dị mma, mgbe na-arụ ọrụ dịka njikọ bụ mgbe na-ejikọ okwu na okwu, ji na ede, nsị na mamịrị, Obinna na Chineke. Ọ dị mma, na nke a bụ mgbe ọ na-arụ ọrụ dịka enyemaka ngwa, n'ihi na ọtụtụ okwu bụ ngwa anaghị akwụrụ onwe ha ma ọ bụrụ ma na-enyere ha aka, dịka na-eri nri, na-asa ahụ, na-agba egwu, degeze ya wuderezie gawa. Mgbe ọ na-arụ ọrụ dịka enyemaka ngwa, n'ihi ya ị ga-eji akara uhie jikọọ ya na okwu ahụ ọ na-enyere aka bụ ngwa ahụ. N'aka bụ mgbe ọ na-arụ ọrụ dịka mbụzọ. Ọ na-arụ ọrụ dịka mbụzọ mgbe ọ na-egosi ebe ihe nọ, ya rụ ndị bekee ha kpọ ya preposition. N'ime ite, n'elu ụlọ, n'akwa ndina, tinyekwara ndị nke ọzọ. Ngwa mụta ka esi ede na, n'ihi na gị mụta ka esi ede na n'asụsụ Igbo, ọ bịara inwe na pasị maka ngwa mụta nka hụ na ị kesara ozi ya ngwa ngwa.